ijere ife n'ụwa wee dee akwụkwọ nke ga-aga na mba niile. Nwanne nwoke bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. O meela nke o dere akwụkwọ, o wepụtara ife na-akpọ film house, TV, television house, nke na-aga n'ụwa niile gbaa gburugburu, na-ezi ozi nzọpụta, na-ezi ozi nnwere onwe. Tolu Chineke anyị. O ji ndụ ike na amamife Chukwu nyere ya, akụ nke ọ kpatara na-eme ka ọnọdụ dịrị ndị mmadụ mma, maka na ọtụtụ nọ under predicaments and sufferings and sorrows out of ignorance. Fa amaghị ife a nwere ike ime wee si n'afụfụ na mkpafa nọ n'ime wee pụọ, n'ihi na ha amaghị eziokwu a. Ọ bụ na ịmaghị eziokwu ị ga-ala n'iyi. Mana mmadụ ya dịka Ogbuefi Eze-Ana Ugochi tubelu mere ka ụwa na-anụ eziokwu a taa na mba niile nke ụwa gbaa gburugburu, ịkụziri ndị mmadụ ụzọ nke ndụ na-abụghị ka ọfa sweet nonsense, because most of the religion na-akụ ife na-akpọ sweet nonsense, akụkọ ụgha na-atọ ụtọ. And ọ na-ewepụ ife a na-akpọ deceit from people's mind. Ụmụ ọrịa ha gọrịrị ndị mmadụ tụadị wee na-eme nkwukwugharị bụrụ zombi taa. Ọ bụrụ na ị na-anya n'ụwa anyị n'obodo anyị taa, ị ga-ahụ na ọtụtụ ndị arụ na zombi, both the literate ones and the illiterate ones. Ị ga-afụ onye dị master degree in PhD, master degree, ma ọ pụta n'ilo, ọ bịa ha n'ụlọ ụka, ọ ghọọ zombi. A na-eyuzi were na-eme ifu n'ezi obodo. Ehe otu ọchana lula na-eje mee onwe ife iberibe n'ihu onye ọ kpọrọ onye isi ụka. Forgotten na ọchịchị ọ na-achị bụ traditional riri ga-eji nye ya ọchịchị. Nyanwa karịrị onye ọ na-abịara abịa na be nna ya. Tata anụrụ m somewhere a na-eme ife omenala, Reverend Father bata eburu ọjị bụ ihe, ezi obodo agụghị ọfọ, ọgbara obodo agụghị ọfọ, onye mba si esi wee bịa. Oh God, ọ na-ewute n'obi. Ezi obodo mechie ọnụ, onye bi n'obi mechie ọnụ, onye mba ọrụ Igbo gwusi na mbịambịara aza atọ ọkpa anụ, onye mba dọna na-aga ọjị maka ife wa ọjị. Ekpere dị mma, ekpere bra dị mma, mana gee ntị, ekpere ka ekpere bụ ekpere ọjị nna ife na-akpọ ịga ọfọ. Hello, ibe gịnị? Ịga ọfọ. Ekpere bụ new language, it's a blood language. Ife na anyị na-asị anyị bụ ndị ụka, nna ife na-asị abụ m onye ọgọ mmụọ, ana onye ọgọ mmụọ na-aga ọfọ. Ọ gịnị bụ ịgọ mmụọ? Mana onwe ya akpọ onye ọgọ mmụọ ọdụ akara nke obe, rebook oru, reject, cancel, hey, mee cancel and binding. Our God is good. But achọrọ nke anyị metụta taa na Chukwu bụ mmụọ. All the sect of religions of the earth know it very well. Say, na anyị mekatikizi ha Chukwu bụ gịnị, ọsọ na Chukwu bụ gịnị mmụọ, ma mgbe ise n'Igbo ọgọ mmụọ ọsọwa ya asọwa. Mgbe ya na-ajụ ụmụ Igbo, ọ bụ ịgọ mmụọ ị ga-agọ mmadụ? Ife Chukwu ka ife niile abụọ, o kere enu kee ana, kee oji, kee ọcha, kee nwoke, kee nwaanyị, kee mmụọ, kee mmadụ, ọkwa ezie. Nye onwe wee bụrụ eze mmụọ niile, chi nke ndị bụ chi, eze nke ndị bụ eze, nna nke ndị bụ nna. Nya ka ji bụrụ ndị mmadụ nọ ebe a. Nya ka ji bụrụ ndị gịnị? Ndị ọgọ mmụọ, ndị na-efe Chineke iru na iru. Ọ bụghị ndị na-eje ka ejekwuru nwaanyị onye ọcha ayọọ ya ife, oje yọọ nwa ya adịghị nata Chineke bịa nyebi ike, bịa ndị Igbo. Onye adịghị na-eje ka nwa okpuru. Onye adịghị na-eme gịnị? Ọ na-eje ka nwa okpuru, onye arụ na-adịghị. And matara mgbe mmadụ nata oke ruwere gị, if care is not taken, o mechaghị oke ahụ ruwere gị, ọ ga-eri aka azụ maka onwe kọmishọn. Mana ofe nsọ eme ka amata nke ọma na anyị nwere every right ife Chineke, ijekwu Chineke bụ nna anyị, nata ya oke n'aka. Toonu Chineke anyị. Ọ bụ ofe nsọgide religion mere ka anyị mata na o nwere ụmụ ekpere a sị na-akụziri anyị ekpere, mana ọ bụ ịgụ poem. Praise God.
dịka m na-ekwu na ekpere dụta obere iche na ịga ọfọ, maka na tutu ịga ọfọ ị ga-eji ife nsọ Chukwu nyere ndị Igbo wee kwuo okwu. Ọ gịnị bụ ife nsọ ahụ? No. Kopụrụ Chineke anyị aka. Ọjị bụ chọpụreti ndị Igbo. Nzu dị n'ime ya, edo dị n'ime ya, mana isie n'ife niile bụ gịnị? Ọjị. Ọ gịnị ka o ji bụrụ isi ekpere bụrụ chọpụreti ife a ji ejekwu Chineke bụ nna anyị? I want to tell us a meat, a sort of meat. Are we together? Achọrọ m ka anyị kọwaa ife bụ ọjị na etu ọjị si pụta, ka ọ bụrụ ife mmụta ị ga-eji n'aka taa tutu ị naba na be gị dị iche iche. Gọọ mbọsị ị gara n'ije fụọ ọjị ma fụ ebe eji ọjị n'aka ekwu okwu, ị kwesịghị ịkụ okwu, ị kwesịghị ibinigagharị ije, ị kwesịrị pay attention. Praise God. Ọjị, ebe afọ abụ ọjị si pụta n'aka Chineke, maka onye agụrụ eni n'afọ ịmụ ife o ji nye Igbo ọjị, maka na Igbo bụ ndị ọkpara Chineke, mgbe nwa izizi Chineke nwere. We are the first people on earth. Onye na-agwa bụ nwa Adam and Eve si na ọba asị. The brass has been in existence before the advent of so-called Adam and Eve. The creation started in Africa by the side of Snake River. Ndị ọcha bịara akpọ ya River Nile today. Nke agbataba ya na-akpọ River Niger. Ọ gara mba niile nke ụwa. A na-akpọ Snake River in olden days. Oge Chukwu kekara anyị bụ ndị ojii bụ ndị Igbo, I before others. Tonu Chineke anyị. Ọ bụrụ na ịlụ ndị Igbo, anyị aghọtaghị asọ a na-ejere ebe ọjị dị, ma anyị chọrọ ka nkọwa nke a. Ife bụ ndị Igbo bụ ndị gboo, ndị gịnị? Ndị gboo, ndị nọrọ na gboo tutu abịanwere ndị ọzọ n'ụwa. Anyị bụ ndị gboo. Mgbe Chukwu kere anyị dị ka ọkpara, ọ n'ihi na anyị bụ ọkpara Chukwu ka o ji nye anyị akụnụba karịa mba niile nke ụwa. No part of the world nwere mineral resources and the blessings of God in abundance like Igbo people or African people in general. Oge Chukwu kechara onye Igbo wee kpee ọkpara mbịa chọba mkpụrụ osisi na-egosipụta ife mbụ. Na mbọsị ịchọtara mkpụrụ osisi na-egosipụta ife mbụ bụ nna gị bụ, aga m ama na ịmara nna gị nke ọma, aga m enye gị ngọzi zuru oke otu ya esi na-abịakwute m na-enweta amara n'aka nsọ m. Onye Igbo wee binie dọwụta ogbe ụdara pịwaa ya, fụ na mkpụrụ niile nọ n'ime ogbe, mana a nyụrụ ma kpalụ nwanne na nwanne oke. Ọ sị nke a nyetụrụ nna anyị mana o zuru oke. O je weta akị tiwaa akị, fụ na akị gbalụ mkpe nọ n'ime ogbe akị, mana ị chọrọ kpa nwanne na nwanne oke. Ọ sị nke a yiri Chukwu mana o mee gịnị? O zuru oke. O weta akị ilu, the center and so on and so forth. Before ọ bịaje weta ọjị, fụtacha mkpụrụ ọjị wee gbawa ọjị. All the corridors, ibe ọjị niile mere gịnị? Nọkọtara ọnụ, na-enweghị separation, no demarcation, no isolation. Ọ sị hey, na nke a na-apụta nna m, n'ihi na nna m uwe udo na ịfụnanya, ịdị n'otu nke na-ebute ọganiru. Owuwe mkpụrụ osisi ajekwube Chineke ruo sie nna m na mkpụrụ osisi na-ezipụta ihe ebo. Chineke wee nenecha ọjị wee sị nwa m, lee ịmara ihe nke ọma. N'ihi nke a agọzie m mkpụrụ osisi a, afọ ebido taa ga-abụ ọjị. Na ife ọjị pụtara J-O-J-I, ọjị. O stands for omenani. O what? Omenani. J jikọrọ I Igbos. Omenani jikọrọ Nyaboji. Come Chineke anyị. Omenani jikọrọ Igbo. Nyabala na ibebe nna anyị fa. Ọ bụrụ na nna anyị nabata gị, o bụrụ na kpụpụrụ nzu n'ala. Ga-ebe dị kpụpụrụ nzu n'ala. Ka gị na gbaa ndụ. Ibe ịbịa ebe iwere obiọma bịa, ana gọzie gị, iwere obi ọjọọ ana nwude gị mgba. Ọ dịghị enye nzu n'aka.
Ihe mmadụ zuru aka inyere ya ngozi for 7 days. It's about your blessings for 7 days. Otu a ka ọ ga-akpọ ọkụkọ Igbo. Ọtụtụ mgbe ndị Igbo ama na-adị enye akwa ọkụkọ Igbo n'aka. Eji a transfer blessing. Ị ga-atọgbọ ya n'ala, onye anyị were ya n'ala. Ọ bụrụ na na-ebanyesi mmadụ nzu, onye ya edo, ọ na-ama nzọ na-asị ọchake ka ọ chakere nwoke chakere nwaanyị, ọ bụ okwu ọjọọ. O weta edosi ka o doro anyị n'azụ aka ndị na-aka ekpe na ude na ụlọ anyị na ọ ga-edoro anyị n'ahịa anyị na-azụ na ọ ga-edoro anyị. Ọ masịa nzu onye nyere nzu na-enye ya na-ege ntị ife ọ na-ekwu. O mechọrọ onye abịaghị egwu weta ọjị ka e wee mee gịnị oriri ụmụnna ndịkọ. That is our Holy Communion, not biscuit and wine. Are you hearing me? Na mgbe nna ha welitere ọjị elu ga-eje ntị gị n'ife ọya gọ n'ọjị maka ọ dị iche na ekpere. Agwa m ụlọ na ịgọ ọfọ dị iche na ekpere ma fa nwalitere nwa obere. But not the system of ekpere na-ekpe today. Ma ị ga-eti na ekpere onye ụka ọbịa iri ya dị ala ụhụ ndị ọbịa na Holy Ghost fire, ndị amọkụ Holy Ghost fire, mama Ifeoma Holy Ghost fire, papa oke onye na ya na-esere okwu ọ na-ese ndị Holy Ghost fire. Hello. Amụrụbizigbo ka mmadụ. Gee ntị nke ọma. Azụ na ndị ụka fụrụ Holy Ghost fire dịka ọ kpụrụkpụ okwute ọ ga-eje mapụ nwanne ya isi. Ga-ema na obi ọjọọ ga-eji ebe ebere ahụ. Mana Chukwu siri ike rinne. One, what is ghost? Before I go back, what is ghost? Some people are saying that ghost will want so no. Go back to your dictionary. Ghost is the spirit of the dead. Ghost is the spirit of the dead. But the Holy Spirit is a spark from God, emanates from God. There is a great difference between ghost and spirit. There is no ghost that is sorry. No ghost is sorry. But spirit is sorry. That's the reason why we have Holy Spirit, not Holy Ghost. Am I making myself clear? Yes. Am I communicating with somebody here? Yes. Now, when I get with it, let me get back. When I get with it, we make a porno. Thought I found much else I go for. My father, I got going to go and I'll be a couple. Oh, long way I go for. Don't see the guy. Emma, to understand the tone when I saw no Latin. Domine, or child di, Ipe Amen. Oh, to a canna, Tiagoji. Oh, I thought they said, Chineke no Sebroa. Never homework and go home. Why? Oh, who's a bow way. But when you can say, never give me the working. Payment. Oh, about the place on there and one. But I don't believe and can go for a boost of making it. Bow way, you go to win off. Chukwu obi ndụ ọcha, aka ndụ ọcha, emewo nwoke, emewo nwaanyị, onye chi imewu ya megburu onwe ya. Ọtọgbọ eme ya megịnị ya megburu onwe ya. Ọ mmegbu udene ya na anya mpịa. Onye si na mmenene edere m ozu ya. Ọnwụ onye si ya nwụọ, mana esi ha nwụọ ya ebu ụzọ megịnị. Ọ dị eme na onye na-ada agwọ ọgwụ, anya ada agwọ ọgwụ. Asọ na dibịa dị njọ, Chukwu debere dibịa maka ịgwọ ọrịa. Igbo mkpa ndị mmadụ, onye ajọ mmụọ na-ajụ, onye ajọ mmadụ na-ajụ. Dibịa agwụghị ife ọ ya eme, tụkwapụ anya ajọ mmụọ, tụkwapụ anya ajọ mmadụ. Maka nna ya fazọ na-eme, atụfu dike na njụjụ aja, amafuo ya na mbụ. Ọ bụrụ na nna ya na-aga ọfọ a, ihe nụkwa ya sị nwoke mana ọ ya asị, otu onye nọrọ alụ mmadụ ya were mmegide tọnọ, ọ bụ okwu ọjọọ. Ọ bụ egbughị egbu onwe ọ bụ okwu ọjọọ. Ọ bịa bido kpọwa nna anyị ha. Ike tara na ụjọ na-eri. Ndị tọ nta na eji adị ndụ. Ndị fanchike gbalụ ndụ. Tata a sị na fa Amahọchukwu. Ikpe onye Igbo ya ka ọ sị na nna efe Amahọchukwu. Ka nna ya Amahọchukwu onye tọ nta na iji adị ndụ. Nna ya Amahọchukwu mana agụrụ asa nwa Alọchukwu. Ọ bụ ezie afọ obodo. Agụrụ Chiamaka. Agụrụ Okechukwu. Agụrụ Ifeọma Chukwu, agụrụ Ngozi Chukwu, agụrụ Chukwu Ebuka, agụrụ Chukwu Emeka, ma taa ife achọ eze ahụ Alice. Hello.
Divine Teresa Sylvester. Divine Teresa John Paul. Divine Teresa. Hey! Ezugbo onwe afọ ya na-adakere ife ọpụtara. Maka ife esi n'afọ eme. Taata onye Igbo achọghị ịza afọ ọma mmiri ihe kama ya za afa mmiri chukwu ya. O nwere nwaanyị bịara nke m bịara dị for spiritual aids. Oge nna-achị lelere ife wee sị amara m aka ife bụ afa ya. Asị na afa ya Virginia Okonkwo. Ọsị Virginia Okonkwo nsị eto onye ebe ka ewu. Ọsị onye ụmụ dị m ebe a. Nsị were aza Virginia Okonkwo. Nsị eto nne m. This woman erugo ebe 50-something years. Nsị biko Virginia kere ife ọ pụtara. Afọ ya na-aza 6 ndị mụrụ. Ọsị nwa m nyọọ mama ya ma na-afọ eji mee mmiri chukwu. Nsị mama ebere unu gbugbu imere ebere. Nsị ala mata gwa ife afọ ahụ pụtara. Na afọ ahụ bụ smoke. Anwụrụ ọkụ. Ọ ife Virginia pụtara. Ọsị ya nsị ala ife na-aza anwụrụ ọkụ. Ekwekwa na anyị ba mụ na ya esi. Ọsị mgba na ya azazi efe a. Gee ntị nke ọma. Ndị ọcha bịa kpuchie anya akọ na uche. Ọ gịnị ka fa ji ime nke a? A ga-eme jee n'akwụkwọ nsọ anyị ka anyị mata ife ndị a ji wee bịa mee anyị ife dị otu a. Ndị apụtara anyị ife akpọrọ ụzọ esi ekegbu Chineke. Gee ntị, ọtụtụ na-aza Sisilia tata. Ọ gịnị bụ Sisilia? Blindness. Onye ọwa afọ ịba ya sọ mana ịnụ eziokwu meghị pụọ n'olu ịbara ụgbanwe afọ ahụ. Kọba afọ agbụrụ nna gị. N'olu Chineke. Chineke anyị dị mma. Ọtụtụ na-aza Keleb. Gịnị bụ Keleb? Mantọ. Nkịta ara. Ị na-aza ego. Anyị bụrụ ya yiri akpọghị onye a na-etu ọgụ. Anyị na-aza Keleb nkịta ara. Onye ọcha bara gị. A na-eme baptizim ịba n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Anyị akpọghị Linda. Gịnị bụ Linda? Sapenti agwọ. Echi nwa atụ usu ndị masịrị ịma ifere n'afọ iji bawue. Gee ntị nke ọma. A na-aba alọị. Gịnị bụ alọị? Ayọn. Igwe. Peter Rock. Ị na-anụ nke ọma? Ụfọdụ na-aza John taa. Gịnị bụ John? A toilet. Ụlọ nche. Nke a bụ ọdịna dictionary. Go to your dictionary market, Western Learners, Oxford Dictionary, and other dictionaries and encyclopedias. Ị ga-afịa n'ime ya. JOH and also a toilet and many other bad definitions. Praise God. Gee ntị nke ọma. Ife esi n'afọ eme. O nwere ndị abalị Sylvester taa Bushman. Mana ọ pụtara na akpọ ya Bushman ọtụ ọgụ. Mana ịkpọ ya Sylvester ogo azụ. Sylvester mmụọ na-eme ogo azụ. Na ya na-aza afọ onye ọcha. Ụfọdụ na-aza Paul. Gịnị bụ Paul? Elito. Obere ife. And ịza Paul obere ife. Ife adabịara ụzọ obere ife. Ife si n'afọ eme. Ụfọdụ Igbo na-aza John Paul. Ọ na-ada ndị na-aza John Paul. Obere ụlọ nsị. Our God is good. Gee ntị nke ọma. Rebecca. What is Rebecca? A young cow. Nwa efi. Ịmụ nwata ịba nwa Gideon nke a na-eme na ụmụnna nke m. Ife si n'afọ eme. Ejigo m anya mfụ. A pastor, one of my kinsmen. Ọ mụrụ nwa ebe ya pastor. Ebe Gideon. Mana ọ mara Gideon bụ onye mmebi. A destroyer. 3 fellas. Praise God. Oge pastor mụrụ nwa ebe Gideon ihe n'ọfere na Bible. Nwata abilite. Nke obodo n'aka. Ole. Nna ele a na obi ihe ego jalachara ya. Ọ nata anaghị nna ele ebu ihe ego ọkpọ onye ọzọ lesikwa ya. Kolo kọcha nna nọ na stool kịta. Maka ife nwa ebutere ihe. Ọ natara just about 6 months or thereabouts. Ka o si egbu feta nata. Ife ka ọ dị ka mkpụrụ ahịza. Na-eme ka ndị mkpụrụ mmiri. Ife ebe a na-ego ka ọ ya wụọ ọnụ ome ịma na ọ pụọ na mmadụ. A na-adịkwara n'ihu ezi mbọsị ya.
among my other school. So if it's enough eme ịma afọ abalị gị gbanwee ya eze afa olube nna gị afa doro gị anya a ma-afụ ndị Zafa bụ eze nwaanyị taa ma ndị Zafa bụ ndị omenala mana epụta ịkpọ ya Alice ma Maria Mary ọza Mary Okonkwo ọ na ebe a ya na nya ọ gịnị bụ Mary bụ rebellion and bitterness. Maria na-aza n'ọnụ eji eso a na-emekọta ndị be anyị. Ọ na-ewute m ndị amaghị ife, ndị eduhiere ụzọ, ndị eburu nwọchịrị, ndị abramfoduru pụta fayụ ndị bụ ife anyị na-eme fadị na ka ndị ji azụ efe. Mana ife m na-agbafe abụ ndị gba ọta ahịa ala n'afịa fụ onye kwadoro nke ọma pụta na-abụghị onye ala. Ife abụ praise God. Tokoti nchọ ọ gịnị ka onye ọcha ji plan all this effort against Africa wee bụrụ bataba anyị ka a ga n'akwụkwọ nsọ anyị chọọ ya onye ji nkọmi jere na Africanism nke mbụ ihe mmụta nke 53 ọsọ onye iro ndị ojii. First Africanism, page 154, verse 53. Si ọ bụ gịnị mere ndị ọcha ji nwere obi ọjọọ n'ebe ndị Afrịka dị? Gee ntị nke ọma, you will hear something different from what you've been hearing before. Ọ sị, ọ gịnị mere ndị ọcha nọ na-ada agba ha ndị ọcha ma ha adịghị ọcha na ife wa ọcha ebe a? Ọ bụ ezie, this color is white. Fa bụ ndị anyị. Hello, fa bụghị ndị ọcha ma fa adịghị ọcha. Am I making clear? Also, gịnị mere ndị Anaria jiri bịaba anyị ha jiri kpọ ndị ojii asị ga-etegere ife ọrụ? Ọ dịghị ihe ọzọ karịa na Chineke nyere Afrịka akụ rie nne karịa mba niile nke ụwa. Akwụkwọ nsọ mbụ nkọbi wee sị na ọ dịghị ọzọ ndị a gbara anya asị ji bataba anyị wee kpọ anya asị naanị na Chukwu dịka m kwuru na mbụ gọziri ndị Afrịka nye anyị akụnụba rie nne karịa mba niile nke ụwa. Ọ bụrụ na anyị n'ụwa tata ọ bụla na Afrịka ga-enwe mineral resources in abundance. I'm going to put crude oil, liquid mineral, solid mineral like gold, silver, diamond, brass, copper, name them, gold, and other precious stones beneath the ground. Other you went daughter, I have a very good atmosphere, a very good weather. Nabanya, or your chairman here. Ụdị anwa na-acha kịta na-eme ka alụ sie ike na ka mamife gbagota onyeoche enweghị mmiri ozo na-ezobe anyị adịghị be ndị ọcha fe na-enwe snow na-eme ka arụfa na-ada na-ere ere. Ọrịa rịarụ onye Igbo, ọrịa rịarụ ndị ọcha yiri mfe anwụcha ọrịa otu Igbo ya survive ma otu onye Afrịka n'ihi gịnị? Our gene and the immune system are very strong. Am I making myself clear? Yes. I want you to retrace your footstep back. I want you to retrace your gift of life. Ka anyị wechiga ife anyị, ka anyị mata onwe anyị, anyị ga-edozibe anyị ka n'iru. Ma ha na-ezi ndị Afrịka sị na Chineke nyere iwu nke enwela anya ukwu n'ebe ihe mmadụ ibe gị. Ma ndị ahụ a na-ezi anyị bụ ndị Afrịka na akwụkwọ nke Baịbụl bịaba akwụkwọ ndufie si anyị enwere anya ukwu n'ebe ihe mmadụ ibe anyị mere gịnị dị maka ndị ka anyị mara nwere anya ukwu na nke anyị. Nke a bụ naanị n'egbugbere ọnụ. Ọzọ nke a bụ naanị n'egbugbere ọnụ. Ọ bụghị n'omume. Ọ bụghị n'omume. Verse 56 ọ sị site na izi ha n'ofufe nsọ Jizọs. Gee ntị nke ọma. Ịkpọ isi ala nye Chineke Abraham, Chineke Isaac, Chineke Jacob na Chineke Israel. Na-awụkwa ha mmiri n'isi, na-enyekwa ha achịcha na mmanya oriri ngabiga. Okay, 57. Asị Krismas na emume Ista mebie ndị isi ojii isi ha wee kwere na nkwupụta mmehie n'ihu ndị ọbịa ha na-amaghị Chineke ha enweghị ofufe nsọ nke ala ha. Tolu Chineke anyị. Ọ sị na ndị a bịara anyị bụ ndị ọjọọ a wee bịa n'ezie anyị na-edighị ndafe n'ezie ime sọsọ chi nke Abraham, nke Jacob, nke Moses,
nke Aaron, nke echere Michigan na Abednego na-ewu ha mmiri n'isi n'ihe achịcha oriri ngabiga. Tolu Chineke. Akwụkwọ nsọ wee sị emume Krismas na Ista wee mee gịnị? Mebie ndị ojii isi. Ọ dị na-ata ya m na-eme Krismas emebi na ndị be anyị isi. Ị na-eme mmemme, ị mara mmemme Krismas wee mee gịnị? Mebie ndị ojii isi. Ha wee kwe nkwupụta ndị ọgbọ kọnfeshọn n'ihu ndị ọbịa wee kwere na ha amaghị Chineke na ha enweghị ofufe nsọ. Ma taa alụma anyị nwere ofufe nsọ. Ụna mara na anyị nwere Chineke. Afrịka nwere Chineke. Anyị nwere ofufe nsọ. Ọbịa ka o ji ewute m mgbe ya na-eti m sị batanụ na Golden Religion wee ofufe nsọ nke nna anyị fa an institution of God. Ebe anyị ga-anọ wee kpọta ụmụ anyị nso mee ka ndị na-amaghị wee mara ọtụtụ si mba omenala enweghị ofufe nsọ. Listen to me. Ị ga-adapt to change. Anyị ga na-agbanwe. Mgbanwe ife dị constant. Oge nna ebe na-eje ihu udo, ihu ogbugbu, ihu ụlọ asị, ihu gere na-atụ nzu ma ọ n'ihu anị fọdụ akpụ ụmụazị eje. And ụdị ife a ndọcha fichara ike wee bata, ọ na-efu nke ndọcha in the crude form of it. Ị ga-ama na nke anya ga-ema far most. Now, na were ficha ya n'ụdị ahụ a wee wetara anyị. Ọ na-ata ndị na-atụso ụzọ nzu n'okwu mmụọ. Ụmụ anyị ha ga-edisiva n'ụlọ akwụkwọ, disiva n'ụlọ ụka. Bọọdụ ebe a na-eje ebe bọọdụ egbu mmadụ. Nke na-eme taa. Ọ bịa ga-ejitere this institution akpọ Africanism, Golden Religion, worshiping of God face to face, worshiping of God direct worship to God. Ma atọ ọtụtụ ụmụnne anyị jụrụ ya ajụ. Ọ bụrụ na ị gaghị eje Golden Religion, ya bụ ife omenala ọfụma. Maka ọ na gara jụrụ anyị akọwa ife omenala ụzọ ya esi mee onwe dị mma. Omenala abụghị ịgwọ ọgwụ. Dibịa abụghị omenala. Are you hearing me? Dibịa abụghị gịnị? Ụfọdụ ndị ọdịnala ahụ na-ọjọọ ese. Dibịa abụghị omenala. Dibịa chief bụ your profession. You are like a mechanic on the roadside. You are like a vulcanizer. You are like a hoteler. You are like a tailor. You are like a baker. All okay now. You are like a businessman. Only English medical doctor, probably a Christian. An English doctor might be a veterinarian to the core. A native doctor might be a Christian or a Muslim or a veterinarist. Can you tell the difference between women and a war for able to be? Oh, one other live a more women and who is in the bed. Now, some say, women are so son. You will eat fetch women and a buy when they did on a bed nine, no would not use it. Father, if I live in a dibia. If you look back at that, okay, Evelina. Onye na egbu oke ite. Onye na egbu oke ite, mana ebe onye na egbu oke ite, ala ga-achọpụta onye ahụ ọsịsọ. Yes. Maka onwe ndị nwere oke akpịrị. Ụfọdụ achọghị ikwu ife a na-ekwu ụdị uto oke akpịrị. Undue attachment to material things. Ana m ụnụ sị ka anyị dozie omenala anyị na ife na-achị mere omenala kịta ọ ya akarị ife na-eme n'ụka ọbịa. Ọ ga-akarị ife na-eme n'ụka ọbịa maka ihe na-ekịta from age 16 or even 15 to 18, 20, 22 fajuru elu dibịa kịta fajuru n'ebe a na-ele ezumezu ibebe ahụ ya afụ ụzọ ka mgbe hụrụbata ha ncha ndị omenala. Ụfọdụ na-eji ebe asọsọ ebe agwọta ọgwụ kara aka ebe ọ na-ebute ike. Ọ bụrụ na anyị eji nkịta pụta ilo kwuba okwu họpụta onwe anyị mee ka ụwa mata ebe anyị na-eje na ebe anyị si abịa. O nwere ndị bụ ime ife anyị na-eme mana ife eme ọ ghara ime bụ naanị Golden Religion. Ma nkịta Golden Religion apụta ọ nọ na onye na-ene eziokwu TV ịdafe awa meseji maka nwanne ya nwoke Ugochitue na-agbasa. Ọ bịara ka nwa ezi wee mata lee ebe ndị a si abịa na ebe anyị na-eje. N'otu ndị nyata akpa ọgwụ nyata akpa ọgwụ ọdụba ka ibe asọ na dibịa adịghị mma. Ị ga-abụ dibịa mana ma oge isi alụ dibịa gị
maka ife ji n'aka dị ka egbe. Ife ji n'aka dị ka gịnị? Ọ dị ka egbe, ọ dị ka ọkụ. Is power. And power, oh God, though power is not the problem, but the application of that power, the way you apply the power. Onye ọrụ ahụ dibịa nwere ezigbo ọfọ, ịnọkwa ebu egbe n'aka, mana ọ kere ife iji egbe ahụ alụ. Maka na onye bu egbe pụta gbagbuo ndị mmadụ, Nigerian forces will apprehend that person. Akwezie, a ga-anwude. Mana ọ bara afịa gbagbuo mmadụ na-ene, a ga-akpa eti nta. Otu ọ dịgo nwa dibịa. Ọ bụrụ ị na-eme onye nke abịa na-egwọ, enye ụlọ ebe ịgwọ, ọ tụrụ onye ebe ịgwọ, ndị oke ite bụ igbuola ha. Agha napụ mara ka a ga-abịa napụ, gbachie nwa n'afọ nwaanyị na-azụ onye omenala, ị na-aba ọfịa. Ebu onye ezigbo onye dibịa, ebu onye omenala. Tonu Chineke anyị, Chineke anyị dị mma. I want to go back where I stopped. Gbasa Christmas na Easter. Akwụkwọ nsọ wee Christmas Easter wee mee gịnị? Mebie ndị ojii isi. Taata a na-eme Christmas. Iji onye Igbo gịnị bụ Christmas? Ọsọ na mgbe amụrụ onye nzọpụta ya. Tonu Chineke anyị. Dịka o nwere ife na-arụ ebe a dị tangible, anyị achọghị onye na-aga na ọgbọ ebe a. Anyị na-edo service. Onye a ga-esi by the side wee gaa to avoid distraction of mind. So gịnị ka m na-ekwu? Christmas, onye Igbo mara ebe iri rice na igo akwa na igo moto, ma ndị ọzọ bụ Christmas na mgbe a mụrụ nzọpụta ya. Tonu Chineke. I want to tell us today, Christmas abụghị mgbe a mụrụ onye ọbụla, let alone ịbụ onye nzọpụta. Christmas bụ mmụọ a na-akpọ Mass, ndị Rom na-efe, a na-akpọ the sun god. Am I making sense? A na-akpọ the sun god. Onye ka ha depicted with the son of God. That thing is not there. Even son God, not son of God, and not Mass. Either na symbol in the category you have something like zero with arrow. On na the arrow. Something zero with arrow. All the symbol of Mass. Okay? And a Saturnalian ceremony. I call on Akoko ife Christmas in Goma. You will put it on the world. December, I think December something. If you want to in a room, if they are not ife n'ike, he enjoy he a good mother. I did till December 25th. On December 24th, they put the Bambino of Mass. Over na Vatican City. On a dwarf. They put the monks, the cardinals, and they kiss your bear. All tradition, their tradition. Then on 25th, they go. All the occasion we don't know about bazooka. This is a knockout. Who now knockout? My people are more. And that knockout will affect our health. Watch, I'm going to knockout for August. Even they make the systems of human systems, our organs of the body. But I am married. Now, I say Christmas Easter women and I want to go to Easter. What is Easter? Easter festival. Easter bro is the one in the room. More one in the room. And about Easter or Easter. And about Easter festival. I believe in come as long as the onions of the hand. Man, I watch Easter not fixed. On one particular date. Oh, when by the men are match. Or another April. It's another two was a mother now, and I carry. Oh, no, one April 12. You want every April 12, mention on where. Man, I go more than a March, one more than April. Money, where we get you, I do get your boogie. Is a boogie bottle. I have bought to but that. I get any home and go among the suburb. Then when you get up last year, at the end of Monday, you can this year, then a Friday. I may mean on Monday, I get men on a Friday. The doors are Meme Easter. This way, appease and to worship the goddess of Rome, known as Esther. Mbani no ko one way here. Even about Ephesus, found when Guayana Diana Dictina, Diana of Ephesus. All babies and one in Ephesus. Even a Greece, I'm here as Madonna.
Even na Rome, na Latin people, ha nwere as Esther. Am I making sense? Even Egypt, ebe anyị si, enwere akpa Isis, nwa Osiris, nwa Horus, di Osiris. Even na Israel, ndị Arab, fa nwere ihe, maka mba ọbụla na-enwe arụsị na-atọ. Mba ọbụla nke ọ na-enwe arụsị atọ na-eche ya. Ofu ga-abụ nna, ofu ga-abụ nne, ofu ga-abụ nwa ya. Ọ bịa ka ha gwara nnọọ Igbo ibe agba triple aspect of God. No! God is not triple. God is only but one. One. My father was in arụsị dị be ha. Maka ebe na Rome, ọ za Esther mbụ nne ya, nwa Ezalmas, di I think Apollo or something else. Ebe na Arab dịka dị na-ekwu, ha nwere arụsị na-atọ, Tawhid, Lisara and Kitafa. Ebe na Jew n'Israel, fa nwere Yahweh, Yahashua and Esau. Ebe na India, fa nwere na the Hindu religion, a na-akpọ Vishnu, Brahma and Shiva. Kedu nke nwere ala Igbo asịrị na alụsị idewe aka na akpa etu a Holy Ghost fire idewe aka na nke obe kas na bind na photocopy na laminate ka ntị nke ọma. I want to tell us the truth. Mba niile nwere onyinye amara. Jee chọọ mmụọ dụpụ ụnụ na ọnya bụ ike gị. Ibe onye ji bịa condemn me, demonize everything Africa bụ to disarm you. It's in their Bible. Ọ sịrị na Matthew sị mgbe ị mere obe dike bụ ụzọ nwude dike na kee ya abụ bụ wee kesa ife nwere n'etiti ụlọ. So there's no way fabịa gba anyị oru anụ arụ mee anyị mmegbu dị iche iche bụ anyị ogbugbu ihere dị iche iche betasị mba na ndị a nwere onye awa bịa dị ike ọgbụ aka na fa ga-abịa be anyị ka anyị were aka anyị wepụta those mineral resources ka ha na-ebi na-edozi be ha wee buru ọghara a na-akpọ religion wee bịa ga gburu akọnuche ndị Afrịka. Condemn everything Africa. Demonize everything Africa. Chigekwasị maka na ịbụrụ go the mandate enyefa ji bịa. O nwere nke anyị nweta na Bible onye ọcha chefu na Togo. Mandate fa ji wee bịa. Emife agwa ha ebe ahụ. Akụrịla ndị Africa maka ịma ife n'ihi na ha amaghị Chukwu. Don't teach them about respect, but they respect their elders. Don't teach them about righteousness because they don't steal. They teach them how to read, not to reason. Am I communicating with somebody? Or they teach them how to read, not to reason. Today, I say, I go, my father got a new check. That you have read the Bible. All you bring a test, you want a revelation. Man, I'm more if I was in there. What was the day by night, anywhere, and young heaven at last. You were there, I Jesus about one journey in there. Na eji one name megbu na Jesus agbagharị ya, nye egwu ma Jesus agbagharị ya, nye ego make na Jesus agbagharị ya. Mmụọ ọfa wee na n'oru ime mmụọ. Mana taa na mayo ndị ekwe na omenala. Free your mind and your soul from spiritual slavery. Be proud of yourself, be proud of your religion, be proud of your tradition. And that is the way of life. Praise God. Ọ gịnị ka m na-ekwu? Ọ bụ na ekwe aka chi ga-abọ. Mana achọ ka nke otu very short maka oge taa Bible ahụ ị na-ebu ị na-agụ achọrọ m ime gị mata na it's not for you. Bible is not for you. It's for those, for them. There is a lot of pitfalls, whole in holiness in Bible. Onamama. There were many abominable statements in Bible. You got drop Bible. Something a sacrilege in your land, in your life, from creation. I will point one out. Ndozodoba. And my girl now kwa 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 mukuru. Mama wende ka bo kwe ba ba ba. O wende ka ndod na. Mana mboso ke fe na Catholic mo na Anglican. O we odana. Ase na ka afana isi na agba obara. O e ma dori chore fu ye ba. Nke afana kwa nkwam e ya fu ye ba.
nke hey bịa onye ahụ ị na-edekwa otu gbasaghị ekpere agwụ na obere nke ya arụ ọrụ ọ gịnị bụ agwụ o siri ya mụọ bụ agwụ na ife ha agwụ asịrị na ekwensu. Praise God. Satan 1 Corinthians 7:36. Ka anyị kọrọ onwe anyị eziokwu na ọ ga-eme ka anyị pụọ n'oru amaghị ama. It will heal our sickness. Praise God. Maka na taa ị na-anọ n'ụwa taa nna ahụ gwara gị na nna ya lụrụ nwaanyị na-abụọ maka nke a na ọ ya eje n'igwe na ndị Holy Communion ije na Baịbụl fụ na ha nụrụ ọtụtụ nwaanyị. Ọ bụ ezie anaghị seti taa mmadụ dị ka Solomon ọ ga mbido from Abraham nna ha nna nke okwukwe ha ịma nwaanyị na Abraham nụrụ wee ga-agwa m onye oke ụka ọbịa ịma nwaanyị na Abraham nụrụ. Abraham nụrụ 3 wives mana ịbịa n'ụlọ pastọ sị nọọsụ otu na ha ga nwa na-eku nwa wee jụọ nna ukwu na-ere nwa ọkwa arụ mana ọ n'ihi na ọ nọrọ nwaanyị ọ nọrọ Sera amụghị nwa aha na-enwe ihe na-agba intermarriage fa na anụ onwe fa nke banụ n'ala Igbo ọnụ Sera ọmụghọ nwa ọzọ ga-eje chọọ ya na Chineke gọziri isi Baịbụl ọ na Exodus ka e chọọ ya na Chineke gọziri ka e wee nwee mkpụrụ nke afọ ma nwa akụnụba ọtọwa na Chukwu gozi wee dowe ebe na Afrịka na Ijipt be mụ na gị ọtụtụ na-eklem na ha bụ Israelites. Listen to me, you was before Israel. Igbo was before Israel. Israel mbọsị a ọ bụrụ na ego history the pyramid the Sufim of Egypt was built 600,000 years before the advent of Abraham. Tonu Chineke anyị. I don't want to go further. Because I'm calling my 1 Corinthians 7:36. Don't think, Grandma. Now, Abraham wee jee nụọ Hega ka o wee mụta ya nwa chọrọ ka e zọrọ ọkpa ngozi nke ndị Afrịka ka ma wee bata bee maka ọ na-eme ifeseti ike n'ezinụlọ eje nụọ onye ọrịa ọba asị maka ọrịa dị nọ ka abụke ntalụ ọgwụ yeso eziokwu bụ ndụ maka ife dọkọta ndị eburu eji ochiri saa ya a na-alụkọta unyi ọrịa ebe kpochie ọdọ ọcha ọkwa ezie na wezi ka e nụọ onye Afrịka ka e nwee amara o wee nụọ Hegai. Finally for them he begot Ishmael. Amara wee bata bụ Abraham ọ nwere na-eme ọnụ ọnwa ọmụmụ nwa o jee tụọ ebe onye ọrịa ma onye nwere amara ọ gbachaa avata na onye a ọnụ onye nwaanyị nke m na ha dị ime nke bụ atụ ime 16 years ọ dị ime so ife a wee mee Sarah wee dị ime wee mụọ Isaac anyị ukwu dufa n'ime ihe nne o wee gwa na ọ ga-achụpụ Ishmael na nne ewe Hegai n'ihi na ha bụ ndị Israel ọ ha bụ ụmụnne ndị Arab a esemokwu Arab na ndị Jew ndị Hebrew agbasaghị anyị but our people involved themselves in the name of religion ọnwụ obi Abraham ka ha na-azọ ị na-anụ nke ọma ndị Arab bụrụ ha nwanne Ishmael bụ ọkpara Abraham na ọha nwe Gaza Jerusalem na ọ bụ ndị Jew ndị Hebrew nwee ụmụnne Isaac onye wezụga na-enwe ehiwa ji bido tonu Chineke anyị. Now what am I trying to say? Mgbe a chụpụrụ Hegai na nwa Abraham went ahead and got another woman called Ketura. Ketura mụọrọ ụmụ isii ụmụ ya wee dị asatọ. Nwaanyị ole ka ọ nụrụ? Ịtọ. Chukwu ji egbu ya mana nna nụrụ nwaanyị na-abasị na ọ ejezi alaeze ede ọ ejezi eluigwe na ha amaghị alaeze na ọ bịa nazi ori nsọ n'ụlọ ụka ka m bịa the wisest king known as Solomon amebuzi David nke na David bụ ma akpụ ya akwụna nkwọ ka mma akpọ ya nwe mma akpọ ya David dị njọ. David bụ eze nwere ọtụtụ ụmụ nwaanyị ọ na-anọ and concubines mana anya ukwu ya mere ojere ekuru nwunye Ehulaya omejojuozi ede agbachara nwa elo nke ahụ ozuziri ya ọ chọọ ka etiwe onwe n'ime ọpụla na wee Ehulaya ze n'ihu agha mee ka ị chọrọ egburu ya ebe ahụ. Are you hearing me?
and dị ka nke ọrụ maka Gideon that David akpara ya Gideon ezigbo ọkpara ya nwunye ya mụrụ ya Gideon bụ afọ o bụrụ bata be nna ya ahụ bukpesi ife be nna ya mana onye a na-akpọ Solomon abụ nwa afọ David n'ihi na ọnụghị nne ya anụ ọ gbatara na nzama ahụgheri mmiri maka na Solomon nwa nwunye Ehulaya na-eze nye mana arụ meziri eme na Solomon nụrụ 999 nwee 700 something concubines ọkpalụ ọbịa agbara ọha ma taa nna ụmụ nwaanyị na-abanye ejesi eluigwe ka abịa n'eziokwu tonu Chineke anyị gekwe ntị otu ndị ya ka a na-eduhie wee bịa taata agwara anyị na nwoke ya dị anụ nwoke ibe ọkpalụ n'ala Igbo nwaanyị anụ nwaanyị bere lesbianism and homosexualism is an abomination and sacrilege in our land. We must say no to that. Ndị ebe anyị sara anyị emepe ihe mbụ mgbe ekwe na Canterbury, the Pope of Anglican Communion legalized same marriage or same sex. Africa wee sị mana fa adịghị na ha adọwara ma taa tinye na ga-efu all their priests, all their members, they are practicing it today. In Igbo land, in African land. Now, na Catholic, oge ekwuru mbụ, Pope nọ mmadụ na ya legalize ya, ma taa Pope nọ taa, o dere leta na-agwa m ọpụ legalize ya. Some people ekwere taa na-eweze hapụ na Catholic. Mana ebe o dere na o megara the first step, na-ege legalize ya, gịnị ka ji ebe ahụ? Ebe mara na eziokwu adịghị. Hello, our God is good. Ngwa sị ngwa gị. Sị ngwa gị. Ala ọmụnụ mmadụ ebe a. Ka m kọrọ ya ọzọ. Mgbe si n'akwa wee ma ha ikpe. Maka dị na badadị na ya ji. Our God is good. Gụọrọ m 1 Corinthians 7:36. Ka ife ebe ọ na-agwa gị bụ onye Igbo n'ihe dị na nwa gị. Anyị na gee ntị ka ntị onye ọbụla okenye ntị bụ onye ọbụla okenye ị nwere ike ife enu bụ mbụ na ndụ gị taa ijide na-agbalị ihe ka iwechiga n'eziokwu ridon n'ime akwụkwọ ndị Kọrint isi nke 7 amaokwu nke 36 ọ sị ma ọ bụrụ na onye ọbụla na-eche na ọ na-emeso nwa ya bụ nwa agbọghọ na-amaghị nwoke ihe na-adịghị mma n'anya ma a sị na ọ gamigawa oge inwe di a sịkwa na ọ dị mkpa ime otu a ya mee ihe ọ na-achọ o meghieghị kama ha lụọ di na nwunye. Gee ntị nke ọma gee ntị n'akwụkwọ ndị Juu hụrụ akwụkwọ anyị akwụkwọ ndị Febru bịba ife awa ọgwụ oluola egwu etu uche na akọnuche ga ala ha ụra ọgwụ oluola. Gee ntị n'akwụkwọ ndị Juu ọsị amaokwu nke 7 na mpaghara nke 36 ọsị ma ọ nụ ka nna gwo ife na nwa ndebe ha asị na ọ dị nwa agbọghọ nke na-ama nwoke bụ nwa gị nwaanyị your virgin in your house your daughter ọsị ọ bụrụ na oge inye nọ ndị na nwunye ga-ebe ka ndị ga-egwu ya gụọ maka taịm ọ bụ ebe onye na-akpọ lọt mụrụ jụọ ka e si nweta nwa asị ọ bụ ụmụ nna anyị onye kwu na-egbo ebe ọ nọ ume ya dị n'ihe ebe ọ dị na ngota n'oji anya sịtara asa ka ọ mgbugbure na nke mgbugbu akọ na uche anyị agbagọtago amamife anyị apụtana ọsị alụgbasikwe taa anya na-egwube anyị ndebe anyị o nwere onye ekwu ebe jebe nwanne nwoke nwanne nwaanyị sọrọ ofu nne tupu ime gịnị dị mma nne m anyị metu a nwa dị na ya na-ego ngọ nwa after that
the traditions of Ekwulobia wesi a ga-akpụ alụ oke gere ndị mmadụ agụ n'uche fa ndị m obodo ma naghị alụ ma fa azọ fada ya bịa kwụ na ị ga-anụ nwanne ọrụ Chineke anyị ana m arịọ ndị bụ ndị omenala ka anyị ji ya taa anyị mee ka fa mata na anya adịghị egbu mmadụ ọ bụ ife doro anyị na Chineke ka anyị na-efe ọzọ bụ ka ndị na-amaghị wee mara ọzọ wee wee ngwa ịgbasa ozi ọma gaa mba niile ime ka ụwa niile pụọ n'ụlọ ime mmụọ mmụọ esojara Africans ọṅụ ga-ejobi anyị n'ime ala Igbo n'ime Africa ya gazie na mmechi ka anyị ji ghọta azụ ka anyị kpọọ ife anyị ife ka anyị fee Chineke anyị n'ụdị onye amala o nyere anyị ekwesịla na nke gị jọrọ njọ ekwesịla ka eduhie gị abịa kọọ ọrụ so niile efife agbanwere ife atụrụ atụ n'iji ọfọ zuru elugbere efe Chineke ka m jụọ n'ofe nsọ Lebanon religion ọ dị ife agbapụ dewere ebe ahụ mana o nwere ofe nsọ ndị a bịara abịa ịbịaru ebe anyị afụ nwaanyị onye ọcha akpụrụ akpụ ihe nwoke onye ọcha akpụrụ akpụ ihe afụ cross bịa want to tell us before I stop ogene bụ ọfọ n'okwu ogene bụ cross we must know this we must know the difference the tutelage and the cross CROSS also cross meaning burden, crucifix and death. Burden, crucifix and death. Okay, give me about 4. The symbol of truth and justice. The law of karma. The law of retributive justice. The law of clemency. The law of action and reaction. Because every action has equal and opposite reactions. The law of return. Onye mewuru ibi ọwa ife ọjọọ wee jebe napụghị eziokwu were okwu anyị gị napụghị ndụ were ọnwụ nye anyị. Cross signify burden, crucifix and death. While your tutelage is known as or always symbolized the staff of authority, truth and justice, equity and fairness. Are we for them? Onye baby. Onye una nwanne nke bi iwu Chineke. Sị nwanne na anyị ga-eji ya n'eziokwu a. Metụ onye ahụ ga-asị nwanne na anyị ga-eji ya n'eziokwu a. Tolu Chineke anyị. Ndụ dị otu a bụ ihe mgbu nke obi na ibu uru nke ime mmụọ nke abụọ. Anyị ga-esi anya n'ọdịda olu ebe anyị ebighị ọjọọ. N'obi otu abụọ ihe mgbu nke obi n'ịbụ ọrụ ime mmụọ. Ala anyị efuo, akụ anyị agwụwo n'ihi okpukpe ọjọọ n'ọtụtụ arọ nke gafesịrị. Ụfọdụ nọ n'oru ime mmụọ nke ikpeazụ. Ala anyị efuo, akụ anyị agwụwo
gafesịrị ụfọdụ n'ọdịnoroma ya gafesị. Ka anyị rụrụta isi anyị. Ezi Chukwu, nna dị nsọ, Chinwe ndụ nara ekele. Ezi Onyenwe anyị, anyị bụ ụmụ gị ada n'ụkwụ ala nsọ gị dịka nwa na-ada n'ụkwụ nna ya. Wee na-enye gị ekele n'ihi ohere ọma nke i nyere anyị, bụ nke anyị ji wee kwuo okwu ndụmọdụ nke a na nke anyị ji wee n'okwu ndụmọdụ nke a. Ezinna, anyị mara okwu gị ibe ife nye mkpụrụ obi chọrọ eziokwu. Nna m, mee ka ife mmụọ nsọ nwụwa na akọ na uche anyị, ka anyị wee malite nchere echiche ọma na ejide ọjọọ. Nna nyere ịdị ike anyị aka ka anyị wee họrọ nke ka mma. Ezi Chukwu, mee ka okwu a baa na ntị ma nwunye ntị egwere ife ya akọ na uche n'ime izu oke gị. Nyere ịdị ike anyị aka ma anyị nwere akụrị nke ndụ anyị, ka anyị wee were okwu ka anyị nụrụ ụbọchị taa wee na-abịa n'iru ụzọ na-efe ofe n'ụzọ dị mma, n'ụzọ doro anyị anya, dịka nna anyị fafere gị wee gọzie efe a. Ezi Onyenwe anyị, anyị na-arịọ gị mee ka ozi ọma nke ofe nsọ otu chi bụrụ ife ga-agbasa na mba niile nke ụwa, n'ihi na ọ bụ naanị ya bụ ozi ọma nke ga-eweta udo n'ụwa niile. Ezi Onyenwe anyị, nyere ịdị ike anyị aka ka anyị wee fee ime mmụọ na eziokwu ma Joseph na n'etiti ụmụ mmadụ ugbu a na mgbe niile ebighị ebi. Because I have to walk. Let me walk. Open it. Turn it. Ana. Yagazie. Yagazie. Abiko ka akwụ n'ọtọ ka anyị jikọọ aka ọnụ wagharị ụzọ ndụ, ụzọ ogologo ndụ na ụzọ arụ ike ọma. Ịma na ọ bụrụ ndị ụka ọbịa ndị eriri eri, fa ga-eji afa iyọch or whatever name they like wee waa keeki ya, na anyị ga-eji eziokwu na ndụ wee waa ya. Ọ gịnị bụ eziokwu na ndụ? Ọfọ na ogu. So ọ na-asụpụ ya na ọ fee onye ọ na-etinye egbuwa ya. Ya gazie ụzọ ogologo ndụ, ụzọ arụ ike ọma, ụzọ ọganihu ọma, ụzọ amamife n'elu amamife, ụzọ nwere onwe n'elu nwere onwe, obi amara n'elu obi amara. Anyị gwara sị ka anyị na-awa elu ụzọ a taa, adọmwa ya afụ na nkwọ, adọmwa ya afụ na eke, adọmwa ya afụ n'ori, adọmwa ya afụ na afọ, adọmwa ya afụ na nkwọ, n'afịa n'ụbọchị n'anọ, adọmwa na abịa ya afọ gị. Bido taa, eji afa gị ma afọ otutu gị ma afa chi gị wee pụọ ije ọjọọ, ọdachi ga-anwụnye n'ụzọ. Onye ọ na-afụ ifeọma bịara gị iwe iwe n'obi, ọ tụrụ ma ọmụọ ka kwụmụ udere mụọ awụ, oteta ụlọ ọkpụ iru, osisi anya onye tinye nnu, ọgbata olugbo ya afọ wee mere ife ofe ka o teelata ga ịfụ. Taa anyị na-awagara ụzọ a, ọ bụ ọgwụ nzu ndị a na-esi nri aja a na-agwọ n'isi gị. Ije ọjọọ niile, okwu ọjọọ niile fa na-ekwu n'isi gị, taa ka a na-ewepụ ya. Maka na ọkpa nsị ma ọkpa aja ebi na aka nsị aka ji ya barịrị ya ọnụ, maka ọ na-eme dị ochitecha n'elu nkwụ obutu osutu ya ọnụ.
O debe nwaanyị techa ofe butuo ya na-enye nnu wesọkpasọkpa debe nọ nwata ya na-enye nnu. Anyị sọ ka anyị na-enweghị ụzọ ya taa n'ime omenala ị na-eme na ozi ọmụ ị na-eje na ọnwa ị na-alụ ihe arụkọta kakaka ya ma jijiji ya ma anyị sọ ka anyị na-enweghị ụzọ ya taa ịpụọ na Nkwọ, ịpụọ na Eke, ịpụọ na Orie, ịpụọ na Afọ izojeti ije ọjọọ maka na mbọsị jọrọ ụkwụ ya apụghị ama ọ pụghapụghị ekecha na ana mma. A sị m onye fụrụ Ifeọma bịara nwa ọṅụ n'obi Ifeọma nke erute ya aka ma onye si fije na anyị anọwuri ya onye si fije dị ya adụwuri ya maka ọ na-eme ụbalị ticha imi ọnọcha na ahụ ya onye eme ite sụcha ọgbọsọ onwe onye eme abụke gbacha aja were isi chụọ onye si na ndụ na-agụ agụ ka ewepụ ya onye were ndụ ka enye ọnwụ n'aka maka ya m ụzọ dị niile ka ọ na-abịa. A na efu ncheta nwa gị ọzọ ga na akwụkwọ ya. A sị na nji n'afa ndị nchụaja niile nọ n'ebe a na afa ndị nze na ọzọ nọ n'ebe a na afa nwoke ma nwaanyị nọ n'ebe a were asị na ka were oke enwere ụzọ ndụ n'Orie enweghị ụzọ ndụ na Afọ kwebiri aka. Cheta na ife agụbụfọ I start. Ọfọ akwụkwọ aka ebe a n'etiti unu site ugbu a ruo mgbe niile ebighị ebi.
Ka amara nke onye nwe bụ Chineke nọnyere unu. Hụrịta n'anya ụmụnne m hụrịta ụda na ogbudasị ụmụnne m hụrịta n'anya hụrịta n'anya ụmụnne hụrịta n'anya mere iro na-asị. Omenala siri ezigbo ike. Ana m akpọku ụmụ aja n'Igbo, ụmụ Afrịka ka anyị chigata n'ọdịnala bụ ụzọ ndụ. Mgbe ọbụla ọ dị ka asị na ihe esiri gị ike, chigata pọmpụ ochie nke ala nna gị. Ihe na-esi na nke onye akarịa, pọmpụ ochie nke ala nna gị ka ọ sara ya etu o si wee dịrị gị. Na ihe na-esi na nke onye akarịa ndị Igbo na-ekwu n'okwu wee na-asị, kedu ka o si dị gị gịnị na-akpọku nna gị na ị na-akpọ nna gị ga-anụrụli ọnụ okwu gị ma ọnụ ayịyọ gị. Ndị nna gị ha etinyere gị aka na ayịyọ ihe bụ mkpa gị ka ị nweta ihe ị na-achọ. Mana mgbe ị hapụrụ chi nke ndị nna gị ha, hapụ ya ancestors, wee sị na ị na-akpọ chi nke ndị ala ndị ọzọ, ọ bụrụ na ị bụ nne n'ebe a na-anụ olu agụ wee na-agụ nwa nebo gị, kedu onye ị ga-ebu ụzọ si nri wee binye? Nke bụ eziokwu na ị ga-esi nri bụ ụzọ binye nwa gị bifo isie wee binye nwa nebo gị. Etu a ka o si wee dị. Mgbe ọbụla ị nọ na mkpa, ịkpọkụzina onye nsọ nke ndị ụka anyarị, kpọkuo chi nke ala nna gị, kpọkuo ya ancestors. Nke bụ eziokwu na ha ga-ebu ụzọ nụrụ anụ akwa gị, maka n'ihi na ịbụ nwa ha n'ime onye arụ ha. Mana mgbe ị hapụrụ ya ancestors nye na-akpọchi ndị mba ọzọ na ndị senti ndị ọzọ, nwanne ọ ga-ahapụ gị ahụ. Ọnya ka ndị wee kwu na m anatago na be nna m. Ya gazie. Anatago m na be papa m.
O nwere otu nwaanyị maara nke ọma ya na di ya wee na-enwe nghọtahie na alụmdi na nwunye ha. Otu ụbọchị ihe na-ese okwu mmadụ amaghị, di ya wee ruo otu ụbọchị wee bụrụ ngwongwo nwaanyị a wee bụ na be nne ya wee sị na ya agaghị anụzi. Mana ihe dị egwu melụ nwata nwaanyị a nọ na ọnwa 3 na be nne ya. O wee wutie, o wee lụọ otu ụbọchị, o wee cheta na ihe na-esi na nke onye akarịa. O wee were ọjị wee kpọkuo nna ya, kpọkuo nne ya ancestors, kpọkuo nne ya nwụrụ anwụ, sị ya biko ọnọdụ m a nọ ọ dị gị mma? O nweghị ebe esi mejọ di m, agbaghị m n'ilo, mana ọ dọkịta kpọ m asị wee kwanata ngwongwo m na be gị, ọnọdụ ọ dị gị mma? O bechaa akwa arịrị ụbọchị anwa, o ji ọjị n'aka wee kpebie okwu a, kwuche okwu a. O wee ruo n'abalị ụbọchị ahụ dịka o sikọrọ nyaba akụkọ, o wee na-akpụ ụra wee fụ nne ya nke nwụrụ anwụ na nlọ. Nne ya wee sị ya Adam ya jide ya aka. Ihe ọzọ ya pụtaziri onwe ya bụ na ngwurube di ya. Mgbe nne ya nwa mgbe anwụrụ bata na ngwurube di ya, wee kpọọ nna di ya ụgwọ onye nke ngworo ya anwụ oge tere aka, wee kpọọ ya afọ ọ na-akpụ ya mgbe ọ dị ndụ. Kpọọ ya maazị, wee sị ya maazị, mgbe nwa gị bịara ka a bịa nụọ nwa nwaanyị, ọgụ maka mkponyere ya n'aka, biko kwe ka ezinụlọ a ka ụlọ baa nwa m nwaanyị. O wee sị na ọhịa ka emechara na nlọ ya wee teta, wee bụ nọ na nlọ ya wee naba natara bịa wee na-asị kere ihe nke a pụtara. Olulo otu ọnwa na ya anụkwa be nne ya, di ya nwa wee sikwa n'ugwu Awụsa ebe ọ nọ wee nyara moto wee bata bịa, wee sị ya nwaanyị gbata ngwongwo gị ka ha nachiga ebe ha bi n'ugwu Awụsa. Etu a ka ha si wee dozie. Ị ghọtara ihe m na-ekwu? Ọ ka
gị ghọta na ọdịnala dị mma mana okpuru ụka nghọtaghị ha nwere ime onwe ha nke ekweghị ndozi mana ibugo na chi nke ọdịnala merie o wee dị mma ya gazie ụbọchị dum